Ndewono ụmụafọ Igbo, afa m bụ Chief Nnadozie, onye mụ na ya nọ bụ Lolo Nnadozie. Ọmụnwa bụ Chief unu Chukwudinigbo of Ụmụagụ. Anyị wetakwara unu n'ụbọchị nke taa ihe egwuregwu ka ihe m kwuru ihe egwuregwu ọkwanụ n'asụsụ Igbo ka ọ ga-abụ. So for those who do not understand what I'm saying, I am saying that today we are bringing you a game of language and it has to be in Igbo language. So today, what are we going to do, Lolo? We're going to be having a conversation in my dialect, both of us. And then afterwards, we switch over to his own dialect, Good. both of us. Exactly. Just like as Lolo have said, the first 5 minutes, me and Lolo, we are going to be speaking Ngwo dialect, right? 5 minutes. So, can Chief actually speak Ngwo dialect? Well, stay tuned and we shall find out. And can Lolo speak Umuahia Olokoro dialect? Oh well, we shall see. It's going to be a tough one. Alright. So, okay. Ndekweni. Ndekweni kime. Adumoyi. Ndebunu kwan. Echikom no nko ka ebido the conversation. Iche nom ka ebido the conversation. Mani bido already. You man ibu no onye ngo nnukwu eche n'ike ashim ndekweni m ka ashigo na adumoyi. What is your ndekweni so adumoyi? Hani niso. Tom. Hani niso. Ndekweni ya. Tom. Ndekweni kunu mankuru. Kunu no ye mankuru. Ndekweni ka ndị eji no na mankuru. Eji no do ndị nke nkwan. Anyị tụchọyi. Igwere ihe taa. Eri m ihe taa. Ndị yiri. Eri m ọkpa taa. Ijiri ọkpa. Onye eshire. Nwunye m shiri. Nwunye nwa nụkwa like ishi ọkpa. Ọ nụkwa like, ọ na like shop ike. Ndị ihe ndị ngwa ọzọ ịka like iri. Nwunye m nụkwa eshi ogodo na mkpụrụ ekede. Ogodo na mkpụrụ ekede. Ịlakwara? Ha ọ na-atọ n'igene. Ọ na-atọ n'igene. Eyi m. Nwa dị onye izi biko. Mba, ke ndekweni ihe mere taa. Ihe mere taa karịkwa nwanne m asịrị m ya kwa duru ụmụ ya ka jee paakị ha jee egwu egwu. Bịakwa shie dị n'ihe orie. Mgbe ihe shiri taa? Shiri m ọkpa. Shiri ọkpa taa? Ọ tọkwara ụtọ? Ọ tọgburu onwe onye ọkpa na-atọ shiri. Ọkpa na-atọ shiri. Ụmụaka kwanụ? Ụmụaka arahụ ha dị ọyị. Asị ka ha zute ike na ha gbagharịa na too much na park, so ha zuo ike. Ịkpọkwara ndị eji taa? Ha dịkwa m ọnụ ndị eji ehụda ha. Ha dọị. Ọlụkwa nọkwa. Anyị nọkwara ihe isi ike karịrị. Ọ karịrị. Mmadụ amaghị ihe ha ka eme. Ibe niile ọ karịrị. Ndekwana ihe aka eme. Nke a mara eme ọkwa mere ka a mara eme. Ọkọ ma ndọrọ. Ọkwa mere ka a mara eme nna. Nnukwe ji ụka. Anyị nọkwa eje ụka. Anyị na-eje ụka na New Generation Chapel. Anyị nọkwa ekpe ekpere. Anyị nọkwa ekpechi ekpere ike. Ekpere dị ọyị. Ekpere dị ọyị. Ekpere bụ ihe dị mkpa mmadụ niile kwesịrị na-ekpe ekpere. Ịma na ọtụtụ ndị mmadụ nọkwa eche si na mbụ chief na mmadụ na-ekpe ekpere dị nna niile. Ụbọchị ndị chief ọ na n'ụlọ ụka ha ọ ndị chief a na-echi echichi ụka. Chief abụ ọgọ mmụọ. Ọ bụ ya ka ndị mmadụ na-eche na ndị chief bụ ọgọ mmụọ. Onye ọma bụkwa onye Igbo. Mana onye ọma abụghị ezigbo onye Igbo. Ndị chief nọ n'ụlọ ụka bụ ha juu. Ndị nwaanyị dekere echiri ekpere ike nna ọ bụ onye chi aka chikuru na ihu ebe a na-echi echichi. Aka m ekpechi ike. Ịdịkwa na nwa ya kwaghị nke a. Ọ makwara mma. Maka ọ dọghị mma n'ahịa. Nke m dịkwa good. Onye kwara nakwa aka ma na-akwa ekwa. Nke na ya ma acha nwa jiri. N'elu ka esi amụcha acha nnọọ mma. Ọmarịcha Lolo. Akwụ na ahụ n'elu. Ngwa agbanyela m ike m. Ndị ngwo biko.
Wow. Rate me from 1 to 10. What do you think how do you think I performed? Please, all the Ngwo generations and people, come here and class or rate my Ngwo. Of course, all the accolades will be for me. All the compliments will be for me because I am a good teacher. I agree, and I'm a good student. A good teacher without a good student is not a success. Now we have rounded up with Ngwo. Let us go down to Omuaha. Ngwano. Ndo bi merie. Ademo ndunge ndunge. Eshine again. Emere anyị dị mma ndị okwu anyị dị mma no na imere taa ọ dị mma ọ dị mma no na imere taa asụrụ m akwa ya emere ọdụ ọtụtụ ihe mere ohile ngwa nsogbu adịghị okay ụmụaka kpanụ ndị mkpụrụ mere ya ha dọ mma adịwe mma erikwere ife taa eriri ife ndị nke iwekwe ahụ dịchawe o ekpekwara ndị ụlọ n'ụta ịkpọrọ na ekwentị ahụ dịchara okay bịa akashiwara m fete o akashiwara m fete ka m na-agụ kparịa ụka o kparịa ụka ọ dị mma ama ife m nọ na-ekwu na akwaghị nke amaala mma ọ magburu onwe ya onye dụrụ akwaghị nke ọ dụrụ final ọ dụsiri ike anụ ofe nke anya na ahụ dụchawe ana m ha abalị na alele ndịkwana ihe ndị ofe nke unu na-eme na Ọgọst a na-eri ji a na-agba ekpe na-egbu ewu ekpe ịma na na-eme nke igbe ọ anaghị egbu n'egwu na-aba ime ndete na-egbu ewu mma ndete anaghị egbu n'egwu akpa gịnị ka mma ndete na-eme na a na-eme odo na-eme ma but ọ dị ka niile dịcha mma ọ bụcha omenala Igbo ọ bịa oke ka ọ bụ mkpọ ka ndị Igbo na-echi eri ji ọ bụ mkpọwe so ọ bịa ka anyị na-aka na Chineke nna ya nyere anyị anyị ma na ife isi ike ihe nke ya oshiri ike nri better food gịnị ka isi eru dịgị taa echere m ya osikapa isheri osikapa na gịnị ka o ji rie ofe akpụ ọdụkwa ụtọ ishitere ya ọdụmma na-elete dịga anyị nụ na-elete dịga anyị ife ọbụla ọ chọrọ ife ọbụla dịgo chọrọ ga-enye ya isie ya ike nụ ọbụla ọ siri chọọ ka ị merie ga-emerie nụ ana m elete ya anya ịfụ nwunye m na-ama na-achapụ na-eyi akpado mma na-eyi isi do mma ana m elete ya anya akpatụcha ya aka na ngadụcha mma ịghọtara kama m ishikwana m jere gịnị fete evere m onwe mbịa bete ọ bụghị na ahụ nna m all right people, now judge Lolo and rate her from 1 to 10. How did she do? In Umuahia dialect. But on a serious note, Umuahia is difficult. Ngwo is also difficult. Ngwo is also difficult. Yes, it's a deep accent. Yes, it's very interesting, and I am interested in the language. I think that's what brings about me being able to. All right, but let's not judge. I think you did well. You think I did well, but we would allow our audience to judge. Rate me and rate Lolo in our accents. For those from Ngwo,
abụkwanụ m ọgwụ abụkwanụ m ọgwụ unu nwoke ụnụ mana ana m eme oyi ana m emekwenye ike m ụnụ ndị ọgọ ngwa kwalitenụ m retienụ m ha unu retishie m ike asọrọ m unu ngwa osuchie ike ngwa ka anyị mba ozule n'ọnụ ya n'ọnụ unu ka masị ngo ana m asị ngo na-asụchikwa ya ike aka m eme na alakara m ngwa ka anyị jee asha ka anyị ga-egote ihe a ga-eri ka enye ụmụaka aka eri ngwa ka ọ dị no. All right, now we will draw the curtain in this segment, and we appreciate everyone who has been part of our success, and for our most engaged audience and fans, we want to appreciate you once again. Mention their names. The first person was Ozioma, we appreciate you, we thank you. Second person, Blessing, we appreciate you. The third person was Museko, we appreciate you all. So like we said, September, the prize is going to be higher. So please go to our YouTube page, subscribe to our channel, share our videos, come to our Facebook, like on every comment, share on daily basis, comment on daily basis, comment regularly, and Facebook would choose the algorithm. On the 30th of September, we would choose the winner, or the one that Facebook selected. 3 people that Facebook selected, first, second, and third, and they will be getting cash prizes. Don't miss it. I don't know who it's going to be but I want you to be part of it. Share, like, so please comment. Invite your friends to be part of it. It could be anybody. All right, thank you so much for watching, and God bless you. Bye bye.